wasi adio egbo watugbe nimo amanda neze oko wasi adio egbo mu watugbe nimo amanda neze onye ka ngakpọ nwanne m onye ka mụ na ya ga-ịbazi egbo watugbe nimo amanda neze ịmanụ ụmụ ụwa na-amasị mma na anụ arụ emezi afọ abụrụ sọ njọ niile alụ amụfa niile abụrụzi asọ n'iru eze ewo onye ka m ga-akpọ nwanne m onye ka mụ na ya ga-ịbazi egbo watugbe nimo amanda neze ọkụ wasi adio egbo watugbe nimo amanda neze onye ka m ga-akpọ nwanne m onye ka mụ na ya ga-ịbazi egbo watugbe nimo amanda neze jọ nwanne gị ọmanda neze Onye Eze na-ekwu na ndị Amstel men's are gonna search worldwide and for all the men's. I want to tell you something. Nationally, enwe ndị bụ greedy wee bịa ụwa. Nationally, ijigodo na ụmụnna fa jụọ afọ a ga-agwa anyị na onye a bụ greedy. And onye ọbụla bụ greedy wee bịa ụwa ada elu ebe ọ na-eje. Ife ọsọkwa onye chụọ n'ego. Ife ọsọkwa onye gbaa na mbọ. Ọ dị elu ebe ọ na-eje. Enwe ndị bụ envy bụrụ greedy wee pụtagodo ụwa onwe ha ọ dị ka agụ ji nnọọ ndị polisi taa ha ncha niile wepụtara n'ezi ka ọ na ọ bụrụ polisi ọ mmemme dị ka obodo abụrụ igwe yeah, hello boy. Let's do now. Otu wala anya? Yeah, Bobble. That's good. So, as I was saying before, nationally, enwegodu ndị bụ greedy wee bịa ụwa ọbọdụ na-ekwu enwe ndị bụ greedy and let me tell you something. Gị ọ na-amụ ya amụ eze ido na gị na ya mana mgbe o kwubelu okwu iwe ma na ife obuli gị n'obi na onye afọrọ gị n'anya hapụ maka eze ọnụ na-achị ọchị enwe ndị ọchịfa bụ ka ọ bụrụ mana abịa n'ime had very bad, had very deadly. So be careful of who you call your friends, who you talk to. Maka na onye gị na ya dị mma taa nwee ike tomorrow o yuzuo ife information ọmụ ebe na against you. Oven chọga mgbedebe unu. Gị bụ onye na-agba mbọ jekwa gbaba mbọ egekwana mmadụ ntị. Jekwa gbaba mbọ egekwana mmadụ ntị. Mmadụ nwee ike ịpụta na social media si na onye evu bụ onye wayo, onye evu bụ onye nke a. Ọga social media bụkwa cruise. Social media bụkwa ego ka na agbalụ. Ma fe ebutezi cost ma fe ebutela cost. Ego ka na agbalụ. Ejikwana maka ego mmadụ na agbalụ. Hapụ ije so chọọ ife imel onwe yi. Enwekwa onye gị na ya iwe bịa ụwa. Echiri na o jidekwa ya atụbara ya ụtụ. Ịchọ ka isoro ndị anyị atụrụ ụtụ Facebook. Echiri na o jide ike taa atụbara ya ụtụ. Donation, si mele onye donation. Ọ bụ na emepụ ozigbo enwunyu anya mgbe eburi na village. Ebuli na ndị mmadụ ụfọdụ ajụa kedu ebe ọ nọ wee nwụ asị na ọ nọ ọlụ oyibo ebe ọlụ oyibo Ọnịcha, ọlụ oyibo ebe ọlụ oyibo Lagos, ọlụ oyibo ebe ọlụ oyibo akwụnakwụna. Eburi eje ebe a enwe ndị bụ sọsọ fa na ndị enwe ndị afọkịta ifu na ọsọfa na big men's na-emekọ ife mana big men's ya fa na emekọ ife ji eme toy
maka na ọ bụ na ịmarụ big man eziokwu ọ bụ na ịmarụ big man eziokwu ọ ga-echenji ndụ ya ọ bụ na ịmarụ big man eziokwu big man ama nkwado ka iri ekwugheri because echi gị na ya yele ọ nkọcha nye so na nne ma big man abụọkwọ na gị na onye a na-ese foto ma ọ bụ onye anya gị obere ego itibe mgbu I know him ọga ọ bụrụ ya hapụ na ife social media. Hello, good evening, can you come in the next 30 minutes please? Yeah, bless. So nwee ife ndị mmadụ na-asịsị no connection ka abịakwuo gee m ntị ọnọdụ ka ofu onye nke nwụrụ anwụ mana I will not call names. Enwero ndị big man ọ na-amarọ enwero mgbe afọ and everybody dokwa na nyanwa abụrụgo because of no na-eso ndị big man ma senators ma even governors mana mgbe oluzialụ na omume ka amali na ife niile abụ ife nyanwa ji asa iru iji mmadụ ibe ga asa iru ajụ ya ese na ịma enu ana ịma onye a ịma ife bụ na mmadụ ma big man ịmarụ big man ọ ga-echenji ndụ na big man dachi gị 500,000 200,000 ọga ọbọkwụ ya bụ na ịma big man ịka bụ onye ayịyọ madan ịka bụ onye ayịyọ maka onye a na-eyi uzi mana ịmarọ iburu oti mgbu ụna na-eti mgbu ime nwa na-afịọ ụna na-eti mgbu maka na onye ma ife nwoke ma ife ada akpọ nwoke ibie iyi onye isi dị mma onye filu n'ịma ọ bụ ifilu onye ịma ndị big man onwe okwu ị na-ekwesịrị dị na-ekwu enwe okwu because ị na-ekwu okwu ị na-echeta na onwe ndị kala aka gị na fama and enwebere onye ma big man na-adị less busy ife a ka nchọ ka unu marụ maka na ụfọdụ ga-apụta sị na fama connection n'ihi na anụkọ ndị mmadụ nọmba abụrụ ya bụ n'ịbụ big man ọga nọọ ya bụ ịkpọ big man si ya nyela onye aka ọ bụrụ ya bụ n'ịbụ big man ọga na wadebe na-agwa anyị n'ịpụta kịta abụọ kịta esi na gị na onye ama na gị na onye ama na gị na onye ama ife bụ na mmadụ ma big man bụ na oge echenji ndụ gị oge echenji ndụ gị oge echenji everything about you and ka isi gwudo ekwu okwu ga-adịzi iche onye a bụ na mmadụ ọkwe ma na ụwa anyị nụfụ a na-agụ ya aga ụwa anyị nụfụ a na-agụ ya ka akwụkwọ ife niile nwere level